Whoa. Landlord, because my own suggestion go. I had a mmiri. I was also sitting here when I was on the issue. I had a mmiri. So my maybe since last year. Oh yeah. Kukata don't wait hand name basara the thing. So I think I'm going to take mama can they are aware of it. Mmiri wa problem. No lights. Adị m awe, onwe onye ọzọ nwere okwu. Nne m, kwuo ọgba nke na anụmanụ. Landlord, another thing bụ na gate anyị anụghị na osi ike ọ na-abụ n'abalị mpụta ọbụna gate ya oyi etu anụ so ọ bụ na ihe anyị echenji gate anụnwa echenjiela anyị si n'ugwu na anyị na-akwụ chenjiela anyị gate okwu dị ya weta key ka onye ọbụla key weta onye ọbụla ejide key nke onye si ebe ọ na-ejebata okpochie gate security. Nne m gwuru okwu. Na-ekwu na anụmanụ. Ihe nwa na-achị kwukwu na ọ na-arafụcha na ya ji geeti na-adụ ọnụ mmanụ nwekwuru ki nke eji akpọchi akpọchi ọ bụrụ ụlọ nkịta egote nne ya ọbụgodo na ofu eku nke ga na-eche anyị nche na ihe anyị na-amụkwa na kọmpand ọkarịkwa na ọgbara sọsọ itiela ya ego ụgwọ ụlọ anyị na-agba ebe nwa nne di anyị. landlord ụgwọ ọkwa nkwụ last bụ the first and the last one mma akwụ ọ bụ na ị wetara prepared tinye n'ụlọ a mmadụ akwụkwọ na alụmaka ọzọ si m ụgwọ ọkụ ntị ya anụ ife abụrụ na korokpu ata anụchago m ife niile unu kọmplenu anyị adị ya nọmba 1 nna m lụrụ na arụsịa ya nagide ego ugwu na wee nwa wee take over so aka mbụ landlord unu ncha niile anịmalụ na-amalụ na onye na-achị ọchịchị kịta afọ na-anwabo bụ gọọmenti of Tinubu ife siri ike mana ọ nwere onye ọzọ nwere onye na-ewere aka elu nna nwere okwu ọwaka ka ị na-ewere ihe akọwa igbo ka ị na-ewere ihe onye nsogbu dị ị nwere okwu nna ngwakwu agba ka nwee konkluduo ka m kwụrụ ọtọ ka okwu mgbe kwụrụ ọtọ nke niile onye kwuru ebe a dị mma ka nke m wee rukwuo mma. Landlord, from my own analysis ụgwọ na ị na-anaghị ebe a dị too small. nna ọ ya adịrị na mma Landlord, empty vessel makes the loudest noise. ọ na-aka ọ dị I don't like noise. You know why you are landlord? No why you are now this kind of compound in this economy, street here in so say na 150,000 every year. I don't suppose. Maybe can we be a house me we can have motor. We dey go too long on no can go nkem. Kana nlese bu 5 pa. All of his study labor 15 pa. Ibarano money landlord last week we go na Kana for 1 month. Landlord guest 250,000. Ana m esekwu dekwu ifo ya now. Mbese nnese Kana karịa ihe nna kwụ n'ụgwọ ụlọ. Landlord will make sense. Mana ọ bụrụ na itinye ya ụgwọ na 1.5 million each. I want to make it can say Kana 1.5. nna ọ dịgwa dị na mma ụgwọ ụlọ na-ezigbo from 1.5 ụgwọ ụlọ na-abụrụ 1.5. I hope you are getting everybody. Yes, okay, come. Follow me. Hi, everybody. This is Obodo TV. We are here for street interview. Nne, on we venture can join here. Can you figure out when you get that? That I will make you the happiest person on earth today. That's 5,000. Man, you must go. Only 5,000. 5 pa. Wow, so cheap. Call your card number. Yes. UBA. Check it done. 5K done. Hey, all right, thank you. God bless you. Please, guys, make sure you follow Obodo TV. Thank you. Okay. Hey. I'm from Godike. What can I do for you today, right now, to make you the happiest girl on earth? Is this insala soup that I want to cook? Hey, but with 20,000 naira, I'm okay. I will be very, very happy. So, in this condition of this country, 20,000 they still get one salad soup. I will
manage now what to do, Manage. Wow, so cheap. Don't say so cheap. I said I will manage, not cheap. You manage. Oh, yeah, call your Yes, card number. manage. Who's your card number here? Tunubu is trying to. So, Sarah soup. Okay. Okay. Yes. Check it. Done. Hey, thank you so much, sir. God bless you. Don't mention. You're a God sent though. Hey guys, please follow Anyi Go TV. He's the best. Hey, thank you, sir. God bless you. God bless you. Let me go inside. Ogalanya, my brother. Okay, yeah. Okay, back. You beautiful. Just see me. Nke bụ na oge bido from gị. Atomona. Nke bụ na tomato. Ihe sikwa ebe a wee. Nwaanyị na-aga ebe ọ bụrụ Igbo ka ibu. Nke bụ na a ga-ajụ gị. Ọ na ọ bụrụ otu ọ bụrụ na like. Mana o change go position. Gịnị wee mee? O kwesịrị ịjụ m. A ga na-aga otu a. Agagide iru agaba azụ. Ego a na-eke ego ga-aka m ọda na-ajụcha m bifo ajụọ gị. Ọ ga-biko jụọ m ihe. Ọ ga-ajụọ m na m ka ihe ajụ. Mmadụ gị n'aka nri. After the other. Ịma na ị na-like okwu na ụka. Oh yeah, just come on down. Can you try and drag it? Yeah. Okay, my brother. Yeah. Onye na ya am a happy man. Okay? Yes. So what can I do to add extra happy on your face today? Any dim kana. Come again. Achọrọ m kana, ile m kana, imesigo bi ni ihe merụ m kịta. Like you want visa to Canada. Canadian land ole original ndị abịrịwa na-ele ọ bụrụkwa tọka oriji mfụwa kịta onye ọkụ dịkwu nje gbakpuru na kpụla. Just smoke. Condition of Nigeria now, if you have problem now, smoke. Everybody are requesting money and you are asking for Ghana. Okay, wait. I will come again for you. One name. What can I do for you to make you the happiest man on earth? Oga, 100,000. Onwe nji ụgwọ 70,000. You gotta go. So near that 70, we'll go to 30. Where you don't when you gotta go. But I think 100K is too much. Not too much now. 100,000. I will try what I can do. Just put 100,000. I'll book 100,000. Put your account number here. We are helping others. It may quite less than 100,000 return. When you get 70. 100,000 Oga. Anyway, I'm going no longer maybe you may be chop. Take it down. Okay, God bless you. Go. My brother, for the last time, what can I do for you? Remember, money is involved. Kana. Biko, onye obodo ewekwa iwe. Ịvụrụ m pant reading. Onwe pant reading gbasara eka. Anụ tabụ pant ọ na-anụ nchọkọtarịa nta ahụ. Ịvụrụ m. Pant.
church. Pants ready. Ngara kinye maro ya no ja ya dia. Adu maro ngara begide that pants. Obo ngide what time that pants ni dia now. And don't not begide pants man like that dia. Nwa Laria village. Laria village. You shut after me. Ngide kwano Laria village. Luta madama ya dia. No luta madama mala ya dia. Don't worry. Hey! Abaricha ala na alo. Agụ akpotehom. Heat akpotehom. Boko Haram akpotehom. Fulani henchmen akpotehom. Guess ihe kpotem pants. Pants red for that matter. Pants keji poverty nko. Just kan kisie pants kpotem. Omba akwa ka onwe iwe. Ma kwapụ na ya ada. Onye obodo, hi. Thank God na mfo gị Chukwu nna daalụ. Biko, ụmụ obele favor nchọ ka emeelụ m. Enwere m obele emergency. In the next 20 minutes mma abata. Eshie m ofe n'ọkụ. Uru na 20 minutes time ka ihe pụọ mfoto edi ofe biko. Emergency all the very very important. O biko. Imana dara iberibe. Imana ị na-eyi. Imana inwekwa ụbụrụ one single sense inweho. Imana sisi mpụtara ụwa afụbe m onye na-asụkwu asụkwu rugi. So Kira, ị necha dimkpa dịka ibe m anya. Even if you do not respect my dimkpa easy, at least respect go afọ ọnụ, ma ọ bụrụ onye ọbụla na-agba afọ ọnụ. So hold me. Onye obodo tara anụ na-abụ, obodo na-akụzi na-aza ndị mara akwụkwọ. Ka ị nechara anya wụọ naanị. So m pụọ outside ndị mmadụ akparịa m. Ị bata na compound ebe ibi onye obodo akparịa gị. Onye obodo ị na village akparịa gị. Isi oke ka ijekwa ikwu nne gị. Onye obodo akparịkwuo gị n'ikwu nne. Kịta m bịa sibe elu gị ofe na ị nwere emergency. Asịrị m gị sie dị ofe esi. Esigo m dị ofe no that now 20 minutes time no yeah. Ihe pụsị gị fọtụ oye. Enwere emergency ka m pụtara ka anyị nwere emergency. So onye nwere wụsalụzie chebezie ofe eko ka aka na na after 20 minutes efọtụ olu kiri ofe. Inwe ha akwa mma asụkwuru gị ma pant ma bra. Madam na-eme anya anwakwa na anwa. Ọ bụrụ mkparị Kira ọ bụrụ mmadụ abụrụ Chukwu. Wow. Na-aba asịbụ m na nyọsịa gị ife ka nyezie gị ka na-anụ a ka iji wee nọdụ. Ọ gị mee mistake. Adodobe kana na the end of okwu. A na-eji kana ebido okwu, ejiba kana emechi okwu. Ọ bụrụ eji kana n'aka mgba mbata. If this is really go, it's not the off onugbu. It's a curry time. Ose, your bass, crayfish. Or help you to me in there. As in just help one for 2 hours. I don't get to hear how. Okay, help one for 2. Just for 2. In the next 20 minutes. Yes. This is 3:20. So in the next 20 minutes, that is 3:40. For 2. Yes. If you don't anyam than a time, you don't anyam ya digide 3:40. Merciful. I don't. Yeah, well. Thank you. The offer for 2 we gonna ndobia na cupboard ma oju oyi. For 2 dey be na akụ gas because na akụ gas 20 minutes o. Mmadụ aga dey go na time. Nke a dey ekpo. The next 20 minutes I shall not fall and I will not miss my target. My eyes on the target. Get he behind me, Satan. 3:40 42 ofe. That's my job. Ogbe, present. Owite, absence. Money matter, come first. Iyo, tested. Broke boy with big God. What can pray by my code? One day, Lua told me. Alabama, Ibuti Kebu sure bet. E12, sure bet. More grace, sure bet. More mula, sure bet. Ngozi, on me. Blessings all I see. Bigger back, sure bet. Bigger back, sure bet. Everybody so, Tinyalo. Asukasu, why here? Sure connect, Tinyalo. Ndumbu, why here? Desinetico, Tinyaho. Bobrisky, why here? Sharon Francis, Tinyalo. Oyombu, why here? Balling like Diego Sanchez. Navila Igwe maybe parents. I don't know but then
Aboy, Butuo, Ogbe is present. Money matter, confess. Like if you them. In our mind, no go touch that. In our mind, no go If you fight him, 3 months, matai, Konji Ebugi. I will punish you with 3 months. You will suffer Konji for 3 months. I hope not get ban ovulation. I beg now. You wasted my kana. We don't. Ha. Elaborewa. Inia. Biko need him kana ọzọ. Anụ alụ nchọlọ ka nkwa biko. Anụ alụ nchọlọ ka mkpọba ntu. Onye obodo. Agaghị m eme ụgbọ bekee. Ụgbọ obodo oyibo. Onye obodo nye gonu my 5k biko. Which 5,000? Kedu 5,000 you borrow from the market? N'ime afia sị m ịbata ya ka ihe mee. Ịma ni one update. Ịma need the less concern. Ịma no bita. Ịma ni one conscience. So you didn't aware na Nigeria ji China ụgwọ. Nigeria ji IMF, International Monetary Fund ụgwọ. Ịma Nigeria ji World Bank ụgwọ. Italy, Germany, France, Netherlands, Slovakia, even Ghana. Ịma Nigeria ji ụgwọ. Ị bịa mala anwụ ajụ eketa bụ maka 5,000 pụrụ ụgwọ niile Nigeria ji. Ode eche gị echiche. Ide echiche gbasara ya ka anyị esi wee kwụọ ụgwọ anyị ji na ịbịa na 5,000. Keres niile na-eme na Jos. Ịma mmadụ na-egbu na Jos. Onye ba na-eme Jos is bleeding, Jos is bleeding. Justice for Jos. Tinubu why? Ị mala anwụ bịa ebe a maka 5,000 ụgbọ ego. Where are thou conscience? Ụgbọ ego, where are thou conscience? Inwe ezi obi. What's going on here? Hey, this evening. Can you my 5,000? Else, Kana is 15,000. I'm a man. Where my money? So, where money way? When you are ready. Ubego. Eh? Kifi leketa. Gini call they can make. Chalo, iti kanam na ala gị. Yes. Kana eburu muzo nwara Ubego. Kana eburu muzo Ubego. Kami abonu mtinala, ibonu kanam tinala. You have disrespected Kana. This is high rate of disrespect in the world of Kana. In fact, Fela Anipola Kuti, the great Bob Marley, will be angry with you. In fact, if you iye wote ewu nabu oke na nwunye there ọkụkọ ọcha nabu with the sum of 15,000 to appease the gods of Kana. Iti the Kana n'ala ụgbọ ego na heat. You want to suffocate Kana? Onye obodo. Ile shele. Iji phone number kpọọ m bịa wele Kana gị. Ubego, you are working out. You are working out with my Kana n'ala gị. Hey! Ubego kwefo gị. Mma anwụọla ase Kana nwere ihe ya eme m. I bet.